Uri misa. Ere nwanne m ndị ka emere. Ọ dụkwa ya ọzọ. Biko ka kọwaka anyị ka a mara arụchi. Ị mara chi ihu bụ onye ụwa. Ụfọdụ na-eku ochi. Anyị ma na-ewere ụzọ chi na-abụ. O nwere chi a na-akpọ Chukwu Okike. Wee chi ọ na-abụ Chukwu onye ụwa. Mgbe gboo a na-esi na a na-agụ chi. Onye ọbụla abịa n'Chukwu chi ahụ. Mana o nwere chi a na-akpọ Chukwu onye ụwa. Like ka a na-esi na papa mmadụ ayọla ụwa. Ị ma na ị ga-eji agbawa ọkụ. Ma nwoke ma nwaanyị ga-eji agbawa ọkụ. N'ọbụ nwoke na ọbụ nwaanyị ị ga-eji agbawa ọkụ. Igbute ọha na ọbụ ogirishi. Wee gwukwu ya n'ala gbuo agbawa ọkụ ahụ. Ọ bụrụ nwaanyị yọrọ onye ọmụ egbuo onekwu. Ọ bụrụ nwoke yọrọ onye ọmụ egbuo egbene. Igbuche egbene ahụ n'onye ụwa ahụ. Ịkata akwụkwọ ogirishi befu ọnụ kajicha chichi ya n'ihu ebe ọhụ. I mere ma ya mere ọjị afta ka igbuchere ihe. Isi ozi ọkụkọ ga-ekwe iwere ụkwụ na isi. Ụfọdụ kịta a na-emezi bụ iweta isi eweta mkpụrụ obi eweta ụkwụ n'Igbo na agbawa ọkọ ma egbene na ọbụ nekwu igburu were isi ya iche sie obere ji. Isicha obere ji isi oji ahụ asụọ. Isicha ji ahụ asụọ iwezie ebe ọkụkọ ihe na were bịazie n'ebe ọhụ mmiri fọrọ n'iji ọka ahụ isiri ọ ya bụ ofe. Ịpụtazie nri ahụ isiri ji ahụ itinyere isoro asụ anyị ụra itinye n'ogirisi akpọchi ya chi abịa rie nne. Ụfọdụ na-amanyekwa chi ya akwa. Mgbe ahụ iruru ogirisi n'ihe na a na-ama ya akwa. Ịmanyecha ya akwa ọhụ ịma na ịmachi ya akwa chi ama ya ahụ ya akwa. Ikweta ya ewu o kweta ya efi like onye nwoke nke a paakị moto last month November ka o kwere o medoro ichi ya ka si ngwa si onye kwe ya ihe ya ewetara ya efi. Moto ahụ agwụ onye ego o gote moto ọ kpụjere efi medosi o were ọchị evuorichi ụzọ megonu ọgbagbu onwe n'ọsọ so chi ọhụ ya eburu ha ụzọ na chi ya bukwere ha ụzọ. Ihe chiri na ịma na ise abụcha ọya bụ a na-akpọ onye ụwa. Abịakwa na Anambra ndị Anambra na-eweta nye atịrị atị ma ya akwa a na-akpọ okpochichi ya ọ dọwa ya weta onye dịka nye plastik na ọ bụ nye efere nye dịka tren ọ dọwa okpochi ahụ ọ jee ekwe emechi ahụ ọ pafụta ogbuchekwere ya ihe che nri ọchaghara nne ọ papekwe. Mana ndị be anyị na-arụ nke anyị ọ na-arụ ghọtagwo ndị achị na-esi na ha akpọbata chi ha ma ha na-ejekwa emedokwa n'nkọ. So ịma na Igbo na-asụ n'onu n'onu ọ bụrụ ka ndị chi ndị obodo nke a si eme obodo nke a si eme ya bụ Chukwu ji kee ụwa. Ịma na anị bụ okegwe bifo eluigwe o wee were imi wee kewaa ala. Onye ọbụla dịcha iche n'iche nta n'ụwa niile bụ ofu. Ndị ọbụla na-asụ n'onu n'onu ọ ka o si medochi ebe ka o si aga. Achị ebu orichi ụzọ mego ọgbagbo n'ọsọ ma chi gbuoro ụzọ emego iweta ihe na-achọ and onye nchi ya yi mmadụ adị egbute ghọtagwo na ọ ya bụ onye ụwa. Urotakwa na a gwara gị na ọ were Chukwu Okike ndị mgbe ochie na-agọ. O were ihe ọka a na-akpụ akpa a na-egbuche nye dịka ichi. Ọ bụrụ na echiri m ọzọ mana ụdị uto a na-eze egbu ichi a na-egbu ichi ka ọzọ mgbe ahụ kacha ihe n'ihu ka ihe n'ihu ka ọ ya bụ ichi a na-egbu ọzọ a na-egbuche ya ahụ chi atọgbọcha ọ dịcha arụcha ụnụ ndị ọbụla chie nke ahụ chi nke ahụ dị iche. Onye ụwa bụ chi nke ị na-edozikwa ezozi ọ bụrụkwa ha na-egburu ọkụ mana ihe onye ọbụla mara kịta bụ chi onye ụwa a na-emechi okike ọ ndị matara aka na-eme n'ọnọ ya. Chukwu Okike mbụ na-agwa gị ma chi mbụ nke onye ụwa ahụ so nọ ya. Ọ bụrụ na ị ga-akọrọ anyị maka ngwu. Ngwu bụ oke osisi. Ịpati ya ebe ihu ngwu ụwa mgbe m bịara ebe a na ngwu a dị ebe a ngwu a mara akwa ọ ya bụ ngwu oke osisi. Ịhụkwa ya bụ ngwu mgbe m bịara ọjị bụ ntọgbọra maka ngwu ada arụ ngwu bụ oke osisi a na-achọ mma na-egbu ngwu na mma na-awụ nkọ
abịa na-arụrụ m ngwungwu iche na ngwu adịghị ebe nwa na-achị ama na ngwu nke ọzọ ngwu obiri achị m mba nwa ọjị tọgbọ mgbachi ya efo ngwu nwa furu ọ dị na ịbụ ọha ntụ ya tọọ nke a bụ ngwu ahụ bụ mgbe ochie a na-ewe ngwu ahụ ọ nwere ndị agwọ ngwu na-afụta wee ndị ọ bụ ngwu ụmụ anụmanụ ịwa na o nwere obodo na-asụ anụ like ndị be anyị na-asụ ewe ndị be anyị eri ewe bụ anyị na-akọ na ngwu ha aghọ ọfụọ ụfọdụ na-aghọ eke ụfọdụ na-aghọ agụ owuru a na-ewe ngwu onyeisi wee ngwu ọha wee ngwu ụmụnna wee ngwu nna na ndị enwu na-arịchiwekwe ihe ngwu na-arụ bụ ihe ike nwere ike imerụ onwefuru ihe ike ahụ ama mmerụ mmadụ nwere ike kọọ ọgwụ ahụ ama nkọta ọya na a na-esi na ojukwu a na-evujere ngwu isi maka ojukwu na-arụ ọgwụ ngwu na-emego na-arụkwu ọgwụ ya akwa ojukwu ukwu ojukwu ọ nara aka nkwụ nwa ihe ọnụ ojukwu bụ nke nkịrịkịrị ee ọya bụ ojukwu bụ adapa ebe ahụ ma ọ ka too ọka bụrụ obere so onye ojukwu na-arụ bụ ngwu na-arụ ọ na-emebi ọgwụ mana ọ na-echutekwa ihe ọ na-echute ego ọ na-echutewa ngwu ihe ọ na-eme ka ọ na-eme mma ọ na-azọ mmadụ a na-egbukwere ebu a na-egburu ọka a na-egburu ebu mkpịbụ nka na nwunye mmadụ gbuoro ma a na-egburu ebu a na-egbukwuru eju ngwu bụ arụsị and igbukwe ngwu maka onye nsogbu o nwere oke nne na nke na-ebe nke na-ebu nkene ine na-achị ha na-ebu ihu na-achị ha dị iche iche nke a bụ ngwune nke a bụ oke ine na-achị ihu na achị ha dị iche iche ọ ngwuohu iwere na-eme mmadụ adịghị eme ihe ọjọọ ọchịkwa na ngwu o were agwọ ya taa itie chinọna na ngwu ije na ngwu ahụ ji na agwọ abịa n'afọ agwọ ọhụtarị o wee ka ihe eri poizin ịgbarije na ngwu ihe ọnụ agwa anafọ poizin ahụ iri o wee ka ihe chi zọta nshi ije na ngwu ọ nafụkwaghị nshi nke ị zọtara ngwu bụ oke arụsị ọ bụrụ na o nwere iji agwụkwa anyị maka amoosu amoosu bụ another evil spirit ịwanụ ndị ọcha na-eri amoosu mana ọ white witch ka a na-eri white witch ndị ọcha na-eri adịghị egbu mmadụ mana ndị Igbo na-eri black witch ikekwe na-aghọta na o were nwaanyị na mmụọ 9 mmụọ 10 emechakwa wee ofu nwaanyị adị awụcha ọ black witch amara nwa mana white witch ego ama nkọrụ n'aka mana ịma mmeri ọjọọ ịma mgbu mmadụ ịma n'ebe a na-egbu mmadụ ọ bụ witch and ajọ mkpụrụ obi bụkwa witch ọ bụghịkwa na irikwere eri a na-eri witch eri mana e were ajọ mkpụrụ a na-eri ya dịka na ị chọrọ iri witch kịta ọ nwere nye ahịa ya akatacha ọ bụrụ na irie witch ụfọdụ na-eri witch bụ ndị dibịa chi ha ji ahụ ụzọ ya chi osenabụ bụ witch eji ahụ ụzọ mana emechakwa ọ na-emego ọ na-ekpughachi ị na-anụ na onye ha ahụ ndị ụzọ n'ọdịbịa na ọ na-eze ahụ ụzọ osenabụ witch o riri mana e were witch na-egbu mmadụ ndị na-aghọ ma anụmanụ ikekwe ị na-anụ nke a na-akpụ on the witch iwu bụ ụsụ na witch iwu nke na-ama witch ejikwu nkịta eri witch so ọ bụ witch adịrọ mma maka witch bụ bad witch mana ewere witch dị mma white witch dị mma ọ na-eweta ego ama nkọ ịma mgbu mmadụ na onye ọma bụ ị ga na-eweta nye ọma ọ ya bụ white witch mana ịma ndị Igbo na-erike black witch something like ọ were ya Indonesia ijekwa ebe ahụ na Indonesia ọ ya gwa ụdị size ị chọrọ ụdị mmụọ ị chọrọ many people abụrụ na-eje Indonesia ma ọ na-enye ha bad witch maka witch adịrọ mma ọ ndị ọcha bụ ndị witch ahụ ị na-anụkwa sent ọ bụ witch ịghọtagwa ụsụ bụ witch a ji ụsụ eje like ụsụ mkpụrụ aka obere ụsụ a ọ bụ witch ji ejekarị even though tata bereke butterfly ha jikwu eje nkakwụ
ha ji eje o nwere many winch ọ nwere nke na-eme nnụnụ na-adị obere o winch so ọ ya bụ ndị winch na a na-ekwe na ụsụrụ akwa abịa ma nọọ nwere ọ na-egosi na ihe ga-eme ihe ike ma ọnwụ eziokwu ihe na-eme na-egosi ihe ike nkụta gbọọ kwa busu bee kwukwuri nke a na-esi ya na iwu na-atụ egwu mana ọ ya mụrụ na-eme ọ bịakwa mana ihe na-eme mana ihe ike chọrọ mana o nwere o chọrọ ewu na ga-egbochi nwa a na-egbochi o nwere udo ma winchi ahụ a na-egbochi o nwere mgbọrọgwụ a na-eweta ọ bụ ndụ dịka na ị na-abụrụ ọdụ o nwere ndị winchi na-asịbụ na-enye gị nsogbu anyị na-ugo mkpi amụ na mkpi ojii mkpi amị na go egbene wee wetacha ụmụ mgbọrọgwụ niile ma akwa ekpuru ozu wee merụọ winchi ahụ akpoduwa akpodu ọ maghịzi gị nsogbu na abụrụ ebe sọkwara ụlọ winchi ahụ akpoduwa ọ tụrụ ya ọwụọ ịwara ka ukwu efi nwa ewere ebe a kịta onye anyị ji egbu ndị winchi ukwu efi anyị ọ na-arụ ka nkụ iwere ukwu efi nwa rụchaa ọrụ wete this is smoke igbo dịka igbo nwa na ụmụ mgbọrọgwụ ndị ọzọ iwere rụchaa ọrụ ndị winch ihe ọ na-egbukarị ma onye nọ society chi na ịma mba uru ma onye amụsụ ma ọgwụ agwọrọ agwọ onye ọ na-egbu ọrịa mgbọrọgwụ anyị na-eme isi wee rụchaa ọrụ nwa wee were ojii okwu ojii na akwa ojii wee rụchaa wee tinye ya n'ọkụ ọkụ agba afa ọ na-egbu winch ọ na-egbu ndị na-agwọ ọgwụ ọ na-egbu ndị society chịkwa na ịma mba uru ohe ọ na-egbu maka ịma na onye ochi zọrọ ụkwụ na onye ọma anaghị adị and onye ọkụ batara ebe na ọ na-ama na ọkụ batara ya ka anyị ji edu ndị winch ya ka anyị ji edukwu ndị na-agwọ ọgwụ ya ka anyị ji edukwu ndị society chọrọ iji mmadụ meganụ mgbe sacrifice so n'ọya ihe na-egwu na-ewe star mmadụ ndị ndị society na-ama star ma ihe a na-emechi ya ọ star ga-anachi eto ozugbo ozugbo maka na mgbe ahụ eruchara ọrụ ahụ tinye ya n'ọkụ ọlecha with bottle rod eji ekpegbu ha ịma rod bụ as far as my rod iji aka ọtọ my rod ya ebe anyị ji jiri bottle rod were ekpegbu ha ha ikpecha ya ikpe tinye ya n'ọkụ ma ọjị nwa ya hụkwara eji ọjị nwa ekpegbu mmadụ jiri azọ mmadụ anyị na-ejiri ọjị kpegbuo ya ahụ anyị kpegbucha onye ọmụ ha wee tinye ya n'ọkụ ma na onye ahụ ya anwụ oresi na o wefuru aka ebe ị nọ bụ aka ọjọọ o wefuru kwe ma na onye ahụ na-anwụ so n'ọya ọ bụrụ ị ga-akọwara anyị ihe na ndị ọrụ ị na-arụ echi ihe nna-arụ buru ibu Spiritualism na-egwu ọya ụdị ọya sọkwara abụrụ ọya ọbụla na mmadụ rukuru ọkpa stroke na mmadụ adịghị eje ije na mmadụ anaghị amụta nwa na mmadụ na-aya ọya ọbụla sọsọ bụ nka na ntrai fibroid ewere m ala isi mgbaka ewere m nshi ọya ọbụla mana inwe product nwere ọgwụ ekechaworo aka ọgwụ nkechara agbachagworo ndị yọtara nkịta agbachagworo ọgwụ nchiri echi ọgwụ nkara aka ebupụgwo aka na-akwado iko ndụm ọrụ m nawara ịma na onye ọbụla na Krismas 1 ihe na-azọkarị bụ ndụ wee merighe ọgwụ ana m emebi ya na-eyerighe ọgwụ ebe ị na-arụ ụlọ ana m emebi ya na-emerighe ọgwụ n'ile obodo oyibo na ihe akpata ego ana m arụ ịkpata ego ụdị ihe ọjọọ dị iche n'iche ana mere so ihe nne ya emebi igbo mmadụ ndị o nwere ọrụ mụ na arụsị anyị na-arụ ịma na onye niile abụcha ọrụ mmadụ na-arụ o nwere ihe ya abịa arụchachi na ihe na-arụ na ihe ya arụ na ihe ya arụ ije kpeziere arụsị ejiziri aka wee mezie nke fọrọ nghọtagwa like ozo beneshi na-eze agụ iwere mmiri arụsị na-eze agụ amaara beneshi na amara ya nnọọ makwara ugwu eze ma ya nọ makwa na ụmụaji ya nọ ma Thomas mara oghe were ọtụ machi agrigodo mana amamago arụsị ama buru ibu ndị Eboneshi na-ekwara isi ndị Eboneshi na-arụ
like mmadụ na-emegbu ya emegbu, ọ mmadụ na-anaghị anụ nna ya, ọ mmadụ chọrọ igbu, ọ mmadụ bụ ndị mmadụ bụ na ọ ịgbakwute Ebenechi ọ kwụsị ya. Enwe na ịkpataghị ego na ego ewee ka Ebenechi mba ịkpatawa ego. Mmadụ na-arịọ ego na dịka ụmụaka na-ezu ndị ochie ochi aha na o nwere ka m si mekọta ihe dị n'ego, ofu onye chọọ irie Ebenechi na-eme ọkwụ ya bụ ụgwọ. Ebenechi na-agba ụgwọ aha Ebenechi na-agba ụgwọ, Ebenechi na-azọ mmadụ, Ebenechi na-eyi ego maka arụsị eji osi okwu eje. So nọ ya o were ya nne ya arụ nọ mpụtakwara anyị arụ ọra ike mụnwa amụrụ m dibịa amụ ejechegwa m obodo oyibo na-enata awere m ike ịnọ kịta eburu mmadụ bịa kịta ọ mmadụ enwe problem ma sị ya n'ahịa spirit m na-arụ ọrụ asị m na ihe m ga-eje weta ma eje weta ya. O nwere onye butere ebe a ọ bụ sọ akwụ ogirishi ihe ahụ akwụkwọ mgbụgbọ ọcha nwa ama shuga ma ose ọjị ya ka m ji wee sacha ahụ onye ọmụkine ya matawa ebe ọ nọ. So ihe m ji agwọ ya buru ibu aha na mmadụ nwere aka nkịchafụ aha a na-emekwa mere open road aka ihe ọ na-eme a na-emekwa ego ọ na-agakwa. Nwanne nwere ka agwa anyị ndị mmadụ ka emeshiwe dịka enwee natural awere mana na-arụ awere. A na-arụ awere awere dị n'ụdọ n'ụdọ ewere awere oke ite uwe awere okuku uwe awere isi ebunu uwe isi atụ ha nchabụcha awere mana ọ mara ime iweta weziere oke ite were mmadụ na-agwa oke ite ụfọdụ ejere awa were nye aweta na nwaanyị gwa oke ite adịm eme ọwa maka ọwa na-arịpakọsh ọ na-emechekwa ọ nachite ewekwa awa dibịa ọ na-abụ ọnụ igwe nwaanyị ọnwụkwa beechi na ọya na-eme ejighị mmadụ agwọ ọgwụ arụ anụmanụ na mgbaragwodo n'ọhịa ka m ji emego agwa oke ite awere buru ibu nọ nke awere awere ncha eji asa ahụ were awere peda na-awụ n'ahịa wee nke pefum awere ka nkụ ọwa ụdị awere anọ mmadụ arụ aha mana ịmakwu na ewe spirit na-arụ ihe like na ewere ike mgba afa gwaghị na ndị mmiri na-enye gị nsogbu ịchọkwa ibulọngụ iwetawe nye imedo oyi ụwa gị wee gbapụ aja mmiri wee gbapụ aja ndị nwụrụ ahụ iwewe progress ịghọtago mmiri ahụ na-egbochikwara mmadụ ihe like na o nwere winchi na-eso mmiri ahụ ịsa avụ ga-egbochi winchi ahụ onye uwe ahụ ịsa avụ na-egbochi winchi ahụ ịma a na-akọ n'ụlọ ama mma afọ ezi o nwere onye abịara ka o wewe mmanụ si Amerịka kpọrọ m chimdị ka esi ma ndị ka last 2 years nwee onye Abakaliki James blọchan nsogbu adịrọ nwee bịa gbawa afa ọ bụ n'ụwa ndị Abakaliki na-akpọ ogbo m mmedoro ogbo ahụ savụ ogbo kparụchidebe aha ya nne yeche nne kpọọ ndị mmiri kwapụrụ ndị mmiri mere ndị mmiri wee jekwuo na arụsị achịkọta aka megịnị binero maka arụsị nkedo mba na-emego na-eghara mba nne so nọ ya. Daalụ sọ. Ọgwara onwe ị ga-akọrọ anyị maka ibubo gwakwa anyị ya na awere abụ na ibubo ahụ na awere bụ ofu ha bụ ofu na-agbagharịkwa aha ịghọ dịka oke ite nwe a na-ekwu ihe mgba nna m ha na onye a na-eku obe abite mana a na-ekuzi oke ite n'ọnụ ndị nwa kịta na-emezi abịakwa emeghe mgbe ahụ a na-ekwechi ya na nkụ ọra ihe tufu ofu ebe ị na-akpụ mkpụmkpụ ma nọ omuvu njem ịma mgbe ahụ eji ya bụ abịa ite emego na agba mgba jiri akọta ji ịma nọ mgbe ahụ dị chi oji na ịgba mgba ọya bụ onwe anyị na-azụ ahịa mgbe ahụ na ọjị bụ mgbe ya n'ahịa and one na mmadụ na-abụ uru abụọ ihe ajụgodo ya star iwe Yoruba ka anyị mma Yoruba chọkwa ime ọganihu mmụtawa ọjụwa ese ihe wa ya nwa ya abụ ọ bụ n'ụwa n'ochi bụ oya ezu ọzụwa n'ochi ọ bụrụ akwọ bụ ọya agụ ọzụwa na akwọ ọ bụrụ dibịa ka ọ ya eme o mere dibịa ọ bụrụ herbalist ka ọ ya eme o wee herbalist ịma dibịa na herbalist bụkwa mana ha dị iche ọ dị ka onye mere tichin
achị na emere business admin, ndị teaching na ndị accountants na ndị ihe na ndị business admin ha ncha niile bụ almost the same line ka ha bụ. So no. Okay. That also. So when them. Thank you, sir. Yeah.